Unu follow be price akụrụ na Tradefair Ọjọọ Lagos. Unu follow ife megasịla ebe ahụ. Now, o nwere update m chọrọ ịdrọpụrụ na ebe according to the information I have here. Do you understand me? Because ndị be anyị si that na onye a na-agwa ịgbakọta ya ọ bụ na ọ chọrọ ịnụ ịlakenie. Ịma na nwatakịrị na-achọ ịmụ ya aka n'ọkụ na ị na-eji ya iji kataka na nwata gị lafe elapịa anya metụka na ọkụ ahụ aka ịghọtago o metụkwara ọkụ afọ aka ọma na ọkụ na-ele ele mbọsị ọzọ ya eje n'ọkụ like anyị na-ekwu like this ifu ndị be anyị ga na-asị gị na tụnyere agwa ọgaranya ife eji ego wee mee ịghọtago and etu anyị fụrụ m adamasịzi onye ọbụla sorry because adult ka ịbụ onye ọbụla chụgidela ego wee chụta ego nke eji wee kwụrụ ụlọ enyi abụrụ ọzọ nwatakịrị ọ suppose na ịchọ ime ife seek for information and guidance ịghọtago gbakọkwa uru na ọghọm dị n'ife ahụ na ọ nwee ife nchọ ịkọwalị gị ebe a according to the information I have here a sị that na ndị bịara ọrụ anụwa bụ kedafia bụ ndị Ministry of Physical Planning, Lagos State Building Control Agency and the Lagos State Urban Renewal Agency and the Lagos State Physical Planning Permit Authority bụ ife bịara dịsị ọrụ according to the ife onye adịla ebe a. Now, o nwee ife nchọ ịkọwalị gị this place nwanne m. Do you understand me? Ịma na ife a mekwala ọ na-afịọ marginalization makwa na masụta anya bụ eyibe marginalization mana ọ bụla ya ọ bụla nwere onye na-marginalize gị Lagos ọ gị nwa bụ ife na-eme onwe gị. Do you understand? Ife ilie kịta na structure afọ ịkwụwa na Tradefair na ị nwere the permission na ọ dị authorized na ị nwere the CFO na gọọmenti permitiri gị ịlụ that structure, go to court, weta the documentation, present ya na social media, anyị ga-eso wee na-ekwu maka ya. Do you understand me? Eso m na ndị gwara ndị be anyị is either last year or ending of the last 2 years maka unu ama ndị Lagos State Government makịrị a ga-akụ na Lagos. Na ife these people na-eme ndị be anyị, some of these people allegedly pụtara na bịa n'ebe afọ ndị be onye Igbo rụrụ ụlọ na government information ebe afọ unu asupozula ede na ya ife akịta just ya onwe ife na-achọ ịkọwalụ gị ebe a na ndị ahụ bịa ete paint sometime ife fa na-eme bụ ha kụpuo dị unu snapụ ya tee paint je dokumenti ya na onye Igbo achọbazie ndị afọ for ịsọbife aka ka alapịa pịa unu for another that money gbara nkịtị. Another government will come. Ama m ịghọta ife na-ekwu na mgbe emechaa bido ga wee na-agwa ndị be anyị before you buy any property na Lagos whether land ma ụlọ, make sure ya adịghị agha ọsịsọ ma ọ bụgolu ndị ejenti anyị agbapụta na-asị gị na o nwere onye ọzọ na-ekwu ọnụ maọbụ na nwanne gị na kọntaktị kpara ego because ọ kaba fọmat baji enwetakarị ndị be anyị ịghọtago ọ dịghị ọsịsọ because na that money were ego sonye fa n'aka CFO ayara enye gị didi ayara enye gị dị bido na-akpa agbagharị emegide ife ahụ gbazie fa nkịtị. Do you understand me? Position ebe afọ unu afọ dị na gọọmenti map is supposedly ịlụ unu that place. Ndị na-ejenti na-ele anapụtalụ akpọrọ ndị be anyị na-akpọje mana swamp ije na-agbachi swamp ebe mmiri supposedly isi wee gaa ịgbachicha anyị kwụbụ ya unu fanala gị 20 million 30 million na elesele gị land na Lagos. He spend here the 30 or 50 million wee kwụbụ ụlọ na ya na befe imechi ife niile ọ na-apụta ebe 100 and something million. Mbọsị a ga-akụ ife afọ ndị awa ibie bring go that thing down. Ịgbakọ how many years iji wee raise 100 and something million? Does it make sense to you? Then anyị na-ekwe like this unu anyị feel that no nwere onye anyị hate. O nwere onye anyị hate but all information ka anyị na-edeliver gị.
ihe m apụta ebe a sịbụ onye ọbụla sorry o. I must be honest with you. Check kịta na according to ife nna anụ check unu niile afọ apịa na that trade fair anụ m na ife ahụ na government approved from government. Then kedu ka agị ma kpatara ego esiri wee nwee lawyer nwee guidance ye seek more information before iwe kwube building. Ọ bụzikwa that na ịnata permission na ụlọ akwụkwọ gọọmenti nyere gị present ya as simple as that. Mmadụ apụtaza na asị na a na-marginalize gị, nke nwasokwa marginalize onwe gị. Anyị na-ekwukwa okwu gị na taa anyị Igbo bịa develop idebekwe an illegal structure, gọọmenti pụtakwa ọpịara ya debe n'ala. Ife abụ ife na-ebe niile, weda na Igbo onye Igbo ma ọ na ịbụrụ onye Igbo, ịchọ ịrụ ihe na Ọnịcha na kịta na-alụ debe ya n'illegal place ebe gọọmenti achọrọ, gọọmenti pụta mbọsị fa chọrọ ime apịala unu gafe debe n'ala, and there is no compensation for you because ignorance is not excuse. Ijidego ego akwụ ya nsogbu adịrọ, chọọ a legal representative ga na-guide gị na some certain things. Do you understand me? Agwakwa gị again, unu aka ga-apịa na Lagos bụ aja dị n'ala. Go and write it down according to the information nwetara that time. Unu aka ga-apịa na Lagos. Ị na-eje agbala swamp. Some of ndị be anyị na-agbacha swamp almost 20 million, 30 million. O wee bịa feel bie gbawa okwute dị ya na gbawa aja dị ya na. Now all this plaza niile akịta efere apịa kịta o nwere nke dị less than 200 million, and according to the information nwetara ebe a, I said that na the plaza is nothing less than 20 or even above. Number then in a structure in what the life and government approval and C of O map teba agbagie matata mechi any property in Achigo na Lagos, especially landed property or baby garuno, and the yellow C of O are wasting on when me Charlie don't to buy that property. Other C of O ya power. Now I get you government a way compensation. But na aku chagale damage several because no farmer authorized again we cover the structure. Manually equipment in will keep putana say oh no ya alụ na Nigeria. Onye gwara gị na ọ da alụ na Nigeria. Stop being ignorance of the law. Ana m ekwu ife oge ọbụla. Apụta na-ekwu na a na-emegbu anyị mana anyị nwa na-ejikwa aka anyị emegbu onwe anyị. Na anaba apịa kịta ife ọ na-apịa ịmakwa ma security so wee pụta that place. Security juru die to the sense self na o nwere ka esi mee video analogy ya phone. Do you understand me? Ihe ahụ from government kpọkpọkpọ. Na the structure dị illegal according to ife nna anụ. Na gị nwa bụ onye Igbo onye ọzọ na ya eji nke amụrụ akọ. As I'm talking to you now, o nwekwara onye Igbo ọzọ kịta na-agbachi swamp na Lagos. Swamp ahụ ị na-agbachi na ị ma na ebe ahụ abụ ebe mmiri supposedly na-aga, mana somebody especially nke unu na-akpọ ọmụile ma nke unu si akpị ya abụ abịago lesi gị dana weta inyezi gị approve ma inye gị si ọfụ ahụrụ problem, ọ na-alịgo gị ego. Ndị anụnwa na-ama nke unu bịakwa ịchọọ ka ihe ezi sọbi ha aka ịnwa ama aka ọ na-esobiri aka he will deny you. Mụtara ife ị na-akọ fie asaa n'anya ma ị nọ na Nigeria ebe so gị nọ na Nigeria jụ onye Igbo. Anyị nwa bụ ife bụ na-develop, anyị nwa bụ ife na-alụ structures, anyị nwa bụ ife na-eme business, and anyị na-alike ebe ọ bụla anyị batara ime business ka anyị dị comfortable ebe afọ anyị ebido develop wee rụọ structures. Mana ị na-alụ mụrụ anya mma mpụtazikwa ebe a sị gị egozi na any part of Nigeria. Ekwubuona m ya before,
mana mụnwa bụ mmadụ kịta abụ man is got to man enwere ike ịpụta ebe a bịa gba ya ego na ebe a ego nke ahụ that is your business akwa iji ego gị and you are entitled to use ego wee mee ife ọbụla so o nwekwana ife da damage pụtara na ya na bịa iti as simple as that. Information ka mma apụta ebe a na-enye gị unu aka ya akụ na Lagos kapụ aja dị n'ala. You understand me? Ịmala arụ agbachi swamp keep on gbachiela ebe anyị nwegasị level land na Igbo and ọkwa ife akọ ya ọpa ya pụta anyị na-ekpe ka akwụsị insecurity na-eme na Igbo because insecurity na-achụsasị a lot of us. N'ihi afụ na building na-ada 1 billion na Lagos because of gịnị population, demand and supply. Such thing are na South East mụ na gị na-abụ nọ. Lagos nọ ka obodo oyibo Nigeria bụ obodo ọ ga-emebata nobody send you. Esi nọtọ nwere ike na-aga ya la amanụ esi netọ odu moto sọrọ oge na-agba nobody cares. Mkpuchakwa ya some of us can emekwa the same mistake. Ụmụaka ya akụ na Lagos.